Ka ụlọ akwụkwọ. Makari no wuri ewu ka narị agbara ọsọ che na mmadụ na-abịa. Gịnị wụ ibe nke a? Gịnị wụ ibe nke a? Aka na-ekwu nara ahụrụ n'ọhịa na-agbasa ọsọ ọsọ. Ewu ebekwu bịa ịchụrịta m ebe m nọ na-ezuru ike. Ka ibe mmadụ jiri isi ọkwa ibe a na-ekwu onye na-eme ibe ya kwụwa aka ya ọtọ. Akwara kwụwa aka ya ọtọ, ị na-esogharị njọkụ. Mgbe na ya kịta ke nke iyi akọ afọ ibe ọkwụdụmụdụ kpọrọ afọ mbọsọ na-asa asịsa ọ kpọrọ afa m ya ka m nọrọzie n'obodo a kịta kwa mba onye eme eme ụlọ o toro afọ nwụ sawa asịsa ọ ka hafụ kwuo sọsọ nke ihe ọkpọ ikwu ma m nwa na-egbe gịnị ka nna m mere aka na-ekwu hai ezigbo enyi m njọ hai ya dịwa njọ ya dịwa mana aka sị na ịma isi m lekọtara nwunye gị anya ọ karịa ịmagbu m ule a na-agba ọsọ akịta akpọrọ nne obodo niile ọ tọrọ agatọ. A gwara nwoke asị akụna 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 ọfọ a dọmpa eje kụpụ ọfọ a akụna akụna oje kụpụ enumụwa ọsọ a na-akụna agbasa bụ onye ma nke ihe mma ebe a nọ. Ana m arahụ n'abalị isi ngwa m taa nke eme eme eji ọ ka kedu biko Chineke nna biko Chineke gbaghara nwa ji n'anụ m gbaghara nwa ji n'anụ m biko ọ na n'ime nna ekwu ụgbọala na-abịakwa ndị a abịakwa. Egbujie. Hei! Ọkwụ obodo nke a. Obodo nke a ee. Ka ihu ya anụba. Egbujie abụrụ onye nwụrụ anwụ. Ndị ọjọọ nwere n'obodo a. Chimee. Ka nkabakutu. Hei! Egbujie. Mba, isikwa ọsọ, anaghị m agba ọsọ. Mba, ifuru ebe a kọrọ iwe aka. Ọ wụli elu mwuli elu ka m na-awụli onwe onwe ọsọ m na-agba. Ana m ego ka onye na-agba ọsọ. O nwere ihe egosi m. Mba nụrụ mma na egbuji ọgwụ isi ya ejide ọnwụ n'aka mba nụnụ ọ gbakwa akpụ ụkwụ wee nwụọ. Mba nụnụ Ka m na-ekwu na gị mere akwara nwụrụ anwụ. Chimee, ha sị m na ọsọ a nwoke a na-agba n'ụtụtụ n'ihe dị ya ọ kpọgidego wee dara ụgbọala. Ee, otu a ka mgbe m na-aga ụlọ akwụkwọ n'ụtụtụ afụkwara m egbuji afụ ụzọ gbuju n'ụzọ n'ụzọ agụụ eja m aka na-ekwu mfụkwa ya akwara ka ọ na-agba osikiri. Ọ wụli elu mwuli elu ka m na-awụli onwe onwe ọsọ m na-agba. Ana m ego ka onye na-agba ọsọ. Asị na ya bụ ọ gbagidego ya biko ọnwa ya ga-nye onwe ya ebe ahụ. Hei, maka ya bụ nwoke na ije na m ejikwu ya n'aka mba ya nwoke biko ha ga-anịbe onwe ha.